Ya side nwoke ogene jebezi. Ka ebe ogene gaba. Ọ ya na-ekwu ka a na-eme. Abịa ka ekene nnukwu odogwu. Nnukwu odogwu Igbo ji wee dị ebube. All the way from Enugu State. Agụ na-eche ibe. Agụ na-eche ibe. Agụ ị na-eche ibe. Nwoke ọma onye kwu ka a na-eme. Tuo m afọ ọzọ ma eze adị mgbochi ife nyere ndị Igbo. Eze adị mgbochi. Onye ego. Nwanne anyị udo dị. Taa bụ tata. Ife nyere ndị iro. Aka ji ofu okwu ndị iche. Ife nyere ndị iro. Nwanne m na eze ndị na-awa ọchị anyị. Odogwu a ka a na-akpọ agụ na-eche ibe nwoke ọma. Ma mgbe ọ nọ n'ụka onye nwa bụ Reverend Pastor Brother Ndubuisi Eze. Ka bụ nke anyị. Gbagbagodere m dike nwa ụgbọ aja na ọsọ ekpuchi ụzọ gbanwe ọnwụ ya n'ọsọ. Nkenke enyi ị na-achọ igwe enyi ọsọ. Dike na ịbụ ụgbọ aja. Dike na ịbụ ụgbọ aja. Dike na ịbụ ụgbọ aja. Ọsọ ekpuchi ụzọ gbanwe ọnwụ ya n'ọsọ. Nkenke enyi na-achọ igwe enyi ọsọ. Aka ji ofu ụzọ ma na mission. Onye kwu ka a na-eme. Onye kwu ka a na-eme. Udo dị. Yes.